Dalo Emmanuel, Bishop Methodist Church Nigeria, Okada says, Right Reverend Moses Nwakamma, agwago Umunwanyi, ka a na-emi anya n'ime ma neba anya n'ihicha aka mgbadịgasị iche iche a na-enwe n'obodo. Onye nta akụkọ n'ihe gbasara okpukpe bụ Amaka Chibuzokoye kọrọ akụkọ a n'uju. Reverend Nwakamma, onye nke kwupụtara nke a na Cathedral of the Holy Spirit Amenyi Ọka mgbe na-emerube ọgbakọ Umunwanyi, kpọrọ Umunwanyi oku ka ha kunye ma n'ọgụ iweta udo n'ezinụlọ ha ma sikwazia na mgbe enwere ọganiru na ịhụnanya n'ezinụlọ na ụwa gba gburugburu ga-abụ ebe obibi dị mma. Ya bụ Bishop gara n'iru ma sị na agụwa ọnụọgụ na Umunwanyi ka ụmụ nwoke ma n'ụlọ ụka ma n'ụlọ akwụkwọ ma n'ụwa gba gburugburu. Ya mere ọ kpọrọ Umunwanyi oku ka ha bụrụ ihe na nnu nke ụwa nke ụmụ ha ga-enwomiri. Ọ sịkwara na ụfọdụ ezinụlọ bụ ndị nke nọzi n'ihe iju anya ma sịkwazịa na ọ bụ maka na ụfọdụ Umunwanyi adị ekpe ekpere ma yọzie ha ka ha na-ekpe ekpere karịa ikwu ekwulekwu n'ihi na ha nọdụ na ekpere na a ga-enwe ụlọ nke udo dị na ya. N'otu aka ahụ ka onye isi ọgbakọ Umunwanyi nke Methodist Church Nigeria Ọka Diocese bụ Oliakụ Lydia Nwakamma sịrị na Chineke na-achọ ezigbo nwaanyị nke na-edebe udo n'ezinụlọ ya ebe mmụọ nsọ na-atụziri ya aka n'ihe ọ na-eme. Abụ m Amaka Chibuzokoye maka akụkọ ụwa ABS.